Welcome to another episode of Ịmụ Asụsụ Igbo. Ụtụtụ ọma, good morning. Ị bọọla chi? Ị bọọla chi or ị saala chi? Ị saala chi, good morning. Ka chi foo, ka chi foo, good night. Ọ gịnị? What? Or what is it? Ọ gịnị? Biko chetu, biko chetu, please wait or excuse. Daalụ, well done, thank you, goodbye. Nnọọ, welcome. Jisie ike, well done, jisie ike. Nwanne, sibling, nwanne. M hụrụ gị n'anya or ahụrụ m gị n'anya, I love you. Nwa, nwa, child. Biko, please, biko. Agbọọ, agbọọ, maiden or young lady. Ụmụnne, ụmụnne, siblings. Kedu, what, how, where? Oyi na-atụ m, I'm cold. Bịa, come. Bịa ebe a, come here. Bịa ebe a. Subscribe, hit the bell, and like. Book a class with me. Don't